Obodo etelugonu o. The winner of Miss Culture and Tourism, Miss Isuzu! Make some noise for This is how you celebrate! This is how you celebrate! Let's go, let's go, let's go! Everybody! Anyị na-ekele His Excellency Dr. Peter Ndubuisi Mba, who made this possible. Maka ọ bụrụ na ọ kwerọ, ama mmiri ha, mana o kwere, anyị wee mee. Enugu niile wee dị happy. Chineke nna ga-agọzi.